now. All Munani wine. No more women. I know when led by a professor who taught the Jimma Wampa. I go with Tangana now. DJ Biko, Emaka, Dirame Tabio. Professor. Hi, Urumada in the Lana. Abu Ndumokungwa Association USA and Diaspora Incorporated. That's your name now. Odo wa mama. Anyingana. Abia. Ọdịdị ntanye nlewana lele abụrụ mgbachi mere eze mewe ma abịala no dịkwa ntanye nlewana lele ụmụkpọmkpa US and diaspora wee abịala le ọdịdị ntanye nlewana esora gịrị ọnabiri enyi nle mgbachi mere eze mewe ma egwu abịala no ụmụnna biko n'agha nwanyị ya le dịkwa ntanye nlewana abịala le ọdịdị ntanye nlewana asị m aga m ịgado ụlọ ndị ka niile lelo ụwa nọdụ n'adịghị mfe ya etiwo ụwa m lee ụmụkwụ ngwa US and diaspora ndị nwe ma unu bụ ndị anyị nlewa anya ha unu abịala ebube agụ na ọdịcha agụje enyi m lee agụ bata mgbada were amụsọ ndị nwe ma mara nụ onye ga-agba m uri ma nga ya ụwa m lee ị ga dị ịgba m uri anyị alala ebelebe gbelele anya dị mma jere onwe ya lele ugwu mba kọcha masters ndị egwegwu egwu erulego akụtụ mkpala ọfụma agbawa na nọnanụnọ dịkwa ndị anyị nlewe anya wa unu agalala I think Mrs. Authority Man Wampa, Madam Stanless Major Mono, another one of Amatis, one the man, this one and the one away, Guna Valley. Every president, Omo Association, USA, and Diaspora Incorporated, the most ultimate high chief, Deaconess Mrs. Authority Man Wampa, Madam Stanless. I can't one of Amatis. Obiapo founder and president, Omo Association USA and Diaspora Incorporated. Dr. Mrs. Ethel Adjuze Wando, co-founder Meje Mono, Vice President Tony Jagamba, Iso Nantani Lewana we Kuna Hangalale. Dr. Mrs. Ethel Adjuze Wando, co-founder, proper vice president, is here one of the two house, Abasat, local government. Later for Mrs. Gift Party Communal, co-founder, my proper treasurer, Mrs. Ugochinya Ibo, annual messenger at US, Obiambu Ebu Secretary, Madam Excellence. Mrs. Oma Ubano. Yes, in Nomaya, Abiambo Assistant Secretary. The Lord Princess George Fomba. Or the Okonam Banambi say, Abiambo Assistant Social Secretary. Later for Mrs. Claribel Ijama Baron. Onya says Yama Umaja. Abiambo Financial Secretary. Otrom Dr. Priscilla Anusiem, Assistant Financial Secretary. Later Fupa, Mrs. Golden Obani Ukoma. Obiambu Provost, Mabroka Social Secretary. Aha. The Pandani Lewana,
anyị adịkwa ichefu ndị patrons ụmụ ọkụkwa Association USA and Diaspora Incorporated, ndị dịka Deaconess Mrs. Chinturu Nwoke, ọbịa bụcha Lady Love n'oge ọcha, nne ọha wan ọ bụ memba, letefukwa Comfort Nwazue, obi dị ya Elijah Nwazue, ọbịa bụ Vice Chair Lady, ọrụ mlọlọ Chinwe ihe mmadụ, nne ọha one of Ọwahịa Afọ, ọbịa bụ Secretary, letefukwa Mrs. Felicia Oluchi Ukoma, ọ bụkwa memba. Deaconess Mrs. Oluebere Chinyere Nwokocha, ọ bụ memba ụmụ ọkụkwa USA Incorporated. Letefukwa Mrs. Gladys Chinyere Abronye, Ada Zion, Mrs. Give Nemba Okewu, ọ bụkwa memba. Letefukwa Mrs. Doris Ogechi Onyebuchi, ọrụ Mrs. Nnebuwe Gogo Ọchịobi, nwanyị ọma, ọ bụcha memba ụmụ ọkụkwa Association USA Incorporated. Letefukwa Mrs. Helen Iwu, mmanụ abụ Mbaise, fashion designer, ọrụ mlọlọ Luakụ Ogunji, Akọma Diawa of Ọhambeledo. Letefukwa Ugoeze Chinenye Adakụ Ọnwụme, agụ nwanyị one of Umeze. Ọrụ Princess Maria Uchechi Arụkwe, Adaeze Ọhụrụ Sulu, ọ bụ memba ụmụ ọkụkwa Association USA and Diaspora Incorporated. Letefukwa Mrs. Grace Obioma Alicha, na Grace onye Obioma. Ọrụ Mrs. Ụlọakụ Azụike, nwanyị eji aga mba one of ọsụsụ Aba, ọ bụcha memba ụmụ ọkụkwa Association USA and Diaspora Incorporated. Nnele anya welele ndamannama abịawadịla nọ, abụ ndị anyị nlewe anya wee abịala Dr. Mrs. Esther Ugochi Anyatọgwụ, ọ bụ memba. Letefukwa Dr. Mrs. Adakụ Chimeremma Chijioke, obi ndị anyị ụtọ la ndị na wosa nnapụtakwara anyị ọdọla afọ na ụmụ ọkpụ ngwa ndakpa ike akpala wee ike la-adịghị ndị nwere ike ịmawa aka n'ihu. Ụmụ ọkpụ ngwa la 2021 anyị mere talent hunt ka a na-akpọ skill acquisition. We gave over 1 million that time, which is equivalent to 9 point something million this time. Anyị ji nyere ụmụ anyị aka. Anyị arụwakwala ụlọ ọgwụ. 2022 anyị raised over 100,000. Anyị ekwere ewubi ụlọ. Anyị efensi akwala. Anyị akpọ ọkwa ọdọ na April this year. We raised over 17,000. Anyị ekwere ya mee fensi ụlọ ọgwụ anyị. Mgbe nwatakịrị na-ekwu okwu taa, gwa dọkịta na-ekwu okwu, ọ kwuru the need. Ọ bụghị ịda aga na-eme medical mission. We did that several times. Anyị ahụla ha anyị ndị akọsịrị ndị ka anyị bụ oke nsogbu. Anyị lechawa ahụ, lewa ahụ, blood pressure ha high, anyị ala.
how can take us through the worse than what they were before. So I say, Lord, the need, any rule local. Anya down 3-story building, all local. Anya down here, Lamco, Moria, Omabo, Adekweku. We should stop talking and start acting. We should stop talking and start acting. Umobongwa, they may act. Won't just hand them, we may. Anya adịghị isi onye ọbụla fọmụla. Anyị asịfụ onye ọbụla fọmụla. Ihe ọma sịrị ka fọm ụmụ ekpo elu ngwa, ụmụ ọkpa ala ngwa, ụmụ ọkpụ gburugburu ngwa. As far as ị mere ihe n'ala ngwa, chi ngwọrọ agwọngwọ erala gịrị. So, ụmụ ọkpụ ngwa ndị proud. Onye ọbụla nchọrọ ịfọm hụ ọ ga-efọm. Ya fọm ọ megbute n'ala ngwa. Ọ bụ our concern. Thank you for President Victor Ahụronye. Uru ọ bara imeta ihe n'ala ngwa, and anyị ndị support ya. That's it, come. Yeah, and ụmụ ọkpụ ngwa they make convention next year na Los Angeles. So biko onye ọbụla ma tiketi ya bụ otu ọ ga-edere gị cheap. Biko no, ụmụ ọkpụ ngwa adịwo enwere vision. And that vision cannot be stopped by anybody. We are setting the records that others will follow. Thank you. Thank you, Namena. Biko unu kwara m ụmụ ọkpụ ngwa women. Unu kwara m n'aka nọ ndị ka anyị. Tell them music. Tell them some music. Tell them some music. Thank you. Thank you. Thank you very much. Mrs. Promise Ego Tomam. Beautiful Mrs. Joy Asona Roberts. Unbeatable. Chief Mrs. Choma Oki. One of Magula. Beautiful Mrs. Amara Virginia Omuziro. Mad Nobi. One your mate Mon. Oh! All of Mrs. Odo Timberem Ubuna. Yen your madia. Let up for Mrs. Nana. Unyebu. Robert member.